Ị bịara nga for interview. Gịnị wụ takoshi eze efọ? Elee ihe iche gị ọchị afọ? Sorry, sir. Hey, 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 achọ m that English here. Achọ m that ntakoshi eze. Nọrọ nnọọ ka onye na-enweghị nna. Nọrọ nnọọ ka onye na-enweghị nna nna na ama emeghị interview. Nna gị ọ dị ndụ? Nne gị ọ dị ndụ? Kwe mana ihe ọbụla m mere nga ga-aba n'ihu akwụkwọ dum. Ee. M gaa n'iru mewe gị interview. Ee. Ị dị afọ ole? 29. 29 ka ọ 29 ele nke m na-ewe ewe 29 ka ọ 29 ele nke m na-enwe enwe nwa bingo. 29, sorry. Pranga onye ketara 29, yeah. fọm English akpọ ịma ka esi atwist ire gị, ịma ka esi etwist ire gị ekwu okwu itwistite ya lụta di nwa bingo ị bịara nga Ọ bụ bụrụ ibere m ya, tụnyere ọ ha bụrụ ya, ọ bụrụ ya. Damn you, damn you, Amen. Chineke agba gị ọkụ. Sorry, sir. Dewe phone a n'ala ka ebili ọtọ ka ị lara m azụ. Okay. Wepụ aka n'ebe ahụ i shi anyụ mamịrị, wepụ aka ebe ahụ i shi anyụ mamịrị. Dị m ya straight mara mgbe ị nwere amụ. M were anya m were anya lee mara mgbe ị nwere amụ. Chineke agba gị ọkụ. Some of you nwechara amụ, unu agaghị ikwu, unu agaghị ikwusa amụ amụ nọ unu n'ahụ. Tọ n'azụ. Look at. Were reverse bịa. Look at. O zuole. Tewe ụkwụ gị ahụ n'ala. Tụsa ụkwụ gị ahụ n'ala. Look at. Lee onye ọwụ bịara nga emegara m 29. Emegara 29. Look at. N'ụdị ike ị gara aga bụrụ ike ndị egboghị akamụ, ike ndị emeghe akamụ, akamụ a na-ere na street. Look, look at onye meghe 29. Meghe 20 29. Enya bụrụ ike ndị Yoruba ga-abịa were phone gị. Bụrụ ike ndị Yoruba emeghe 29 bịa were phone. Bụrụ ike ndị Ibadan bịa were phone gị. Ma bingo. Thank you. Ị dị afọ ị wụ onye ebe? Abia State. Ebe na Abia State? Ọhafịa. Ebe na Ọhafịa? Elu Ọhafịa. Ebe na elu Ọhafịa? Ndị Ukpai. Ka nnụ. Kee ihe mere na i ji chọrọ ịlụ di ugbu a? Etogonu m ịlụ di, ya ka m ji wee chọọ ịlụ di. Then gịnị jizi gị since ị na-alụbeghị ya ruo na? Ọ babeghị m n'isi. Ugbu a ka ọ batara gị n'isi? Yes. Ọ ka ọ dị ụzụ ala, ọ babeghị gị n'isi. Olee ihe o ji baa gị n'isi ugbu a? Ka ihe mekọtara gị o ji bata gị n'isi na? Oh, just ana m a travel out. Yeah, travel out abata, so ọ babeghị m n'isi like that. So kịta ka ọ bịa baa m n'isi. Ị na-travel out abata, meaning what? Lee ihe meaning by travel Like out. enwe m I was trying to finish It's my hey, my hey, hey. PhD. Ị sụọ bekee here ma mena gịrị nkịta moto gbagburu. Bịara nga bịa Sorry, sụrụ m sir. ai ai ai. Lekwa onye Ọhafịa bịara nga bịa sụrụ m ai ai. Ọma ka bịara sụrụ bekee. Eh? Mba. Ịrashịrị bụ m akụzọ ọkpụ. Ịdara nshị bịara nga bịa sụrụ m ai ai. Nwa bingo. Bịara nga bịa sụrụ m ai ai. Mekwa nshi ararị bọọlụ ma akụzọ ọkpụ. Ele ele ihe mere ele ele ihe mere ị travel ga agaga ebe ele ebe ị na travel aga. UK, ọ ka m mechapụ my masters. Na ị gaga ebe Achọrọ m imechapụ my masters. That's ị gachala nụ. Yes. Ị gara UK mee masters gị. Yes, sir. Okay, ị mechala masters gị gbara aka dị na UK lọta Nigeria back. That's why m jikwa sị ọ babe m n'isi like that. So because anọ m focusing more on my studies. Okay, mgbe ị mechara masters gị na UK, di ya nọ nga ahụ ịlụhụ. Then ị bịara Nigeria na enwe nke ị hụkwara lụọ. O nwe nke na-afụ that place mana ọ dịrọ serious. Adịghị serious. Ịkpachiri na otele gị. Akwa ịkpachiri ya akpachi. Ị gara nga ahụ kpachi otele. I nyetụrụ ya. Ọ mmepe mbịa mmepe ya ọ bịa Ị bụrụ nyetụrụ like ya ka ọ wee public nye ya stuff. ihe m jụrụ gị, Mba, ị gara UK enyero kpachie m ya otele. enyero m ya akpachi m ya akpachi so mgbe enyere mgbe enye ya or mgbe ị chọ when I want to open but or like I was not convinced enough. Ị gara UK ga ịkpachi otele lọta Nigeria bịa nga bịa gwara nwa na nwa na happen. I was like, gị na But agụme ọ kọm. bụrụ Let ọ me tell bụrụ hey, maka hey, ihe a ka hey, m ji hey, let me wee tell you, gaa let me tell you, hey, let me tell you now. Let me tell you now. Let us face reality. Unu niile megecha mistake. Ede bụ mgbe adị ịma nwoke ịma nwoke na amarala m nwoke very well. Okay, ịmarala nwoke very well then gị gaa UK onye mmadụ agwa gị then gị kpachie then ịruola ịlụ di na ịkpachichala nga niile kọọ ya kpamkpamkpam kọọ ya Ee, kpam. Let me Bishop, tell ọ yes, let me chọghị tell you. ọ chọghị Them, mmepe hey, ya them you, then. them you, Chineke agbaghị ọkụ. Them you, kpachiri ụkwụ, kpachiri ụkwụ, imeperela ya ndị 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 na ndị na-enweghị ha mere achieve na ndụ ha. Imeperela ya ndị na ndị saga moto, ndị ndị boys oye. Ee, o ruole mgbe ndị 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 kasị chọrọ ịghọ mmadụ ha bịazie gị kpachie ụkwụ, kpachiri ụkwụ. Ka m gwa gị, ka m gwa gị now, ka m gwa gị, adị m in support of nwoke ọbụla nwaanyị na-ekwe enye ya otele ma ị maghị ushi ebe ahụ don't enter. Adị m in support na-aga ama ma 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 eshighi ushi ka para otele gị m bịa kwụ ụgwọ ushi just like that para deme n'ụlọ m for what ma bingo. Bishop, Bishop biko nwee ike ịka ya ụka. Elekewe ka ya ụka, elekewe ka ya ụka. Achọrọ m Ekwe achọrọ m ịka ife mene emepe m ọkpa m mfọ maka ịnị nwoke. Oyele ihe mere imepe ọkpa gị na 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 UK. Ehe. Because the man dị n'elu go ọnwụ something and the thing bịa na-abanye isi. You know, o ji ego but ọnwụọ ife ọnwụ like this, ya bịa na-abanye isi. So ọ ya mee. Imitiri na onye ara ị gara ị gara UK gị onye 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 ị zutere na UK awụrụ onye bipolar onye nwere mental problem ọ wụ ndị na-ezute ịnọ ị gara UK meet onye ara gị bịa ya bịa gwa onye agba onye agwụrụ ọrịa ara onye nwere mental problem gị bịa nga bịa gwa m sị ịkpa ya ụka. Them you them you ọwụ ndị unu na-ezute ọ dị ndị unu na fall in love with ndị ara ndị ara ihe onye na-aṅụ ahụ anything na-adị mean na gị sọ love imitele onye ara Bishop, na-adị the man, jovial the man na ọ dịghị the man imitele adịghị elego asị onye gị dem awụ you anything. Chineke agbaghị ọkụ dem you. Ee, Bishop, ị ị gakwana ama ga-aghọta na ọ dị. ọ Ị ụdị ndị unu ga-amasị m na ọ na-ezute dị. ndị ara ndị ara. Bishop, ị ga-aghọta serious, ị ga-aghọta. Nwa agbọghọbịa mitiri onye ara esh na otu nga m emeghị interview na nwa agbọghọbịa mitiri onye ara na UK ya gbashi ọtele nne ya na ị nọ na di gị gbatuo ihe ya because ị nọ onye a na-abịaghị edekarị she's married, she's married. Block on that moderator, block on that person edere that rubbish. Enwere onye ara nọ na family unu? Ee. I ji ụmụ ole? Onwe gị. Ka ihe mere na ndị mmadụ ji sị na ị lụọla? O nwere ike well from the Ee? spiritual world. O nwere ike well from in the spiritual world. Ọkwa mana ihe ọbụla m mere ebe a na-aba na social media. Absolutely. Kodi ihe ị chọga from dị ihe ị na-achọ from a man bịara ịkwụ ụgwọ isi gị chọrọ ịlụ gị alụ as a wife? Okay, achọ m nwoke dị intentional. Achọ m nwoke dị nwoke that's family oriented. Achọ m nwoke dị very responsible. Maka na ọ bụrụ nwoke niile dị responsible. Achọ m nwoke dị responsible, nwoke dị family oriented and nwoke dị intentional. Were Igbo, ị ga-ewe Igbo. Igbo ka m sụga hia. Ama m nke oriented, ama m nke Igbo wụ ka m nwoke dị sụrụ now. responsible, ama m nke wụ family oriented. Akị school m gara were Igbo. Chineke agbaghị ọkụ. What is oriented na Igbo? Okay. What is family oriented in Igbo? Nwoke Onye m sụ Igbo ka nwoke eso were nwoke Igbo. Chineke agbaghị ọkụ, nwa bingo. Bishop, nwoke mara n'ezinụlọ, nwoke elekọta n'ezinụlọ anya ya. Yes, nwoke elekọta n'ezinụlọ anya yara, nwoke mara n'ife ọ chọga. Ka ebe isi na-agba ọchị m? Lagos. Apịzila aka na phone gị ahụ. Wepụ aka ahụ ịkụga na phone gị. Asị m gị power tap gwara m. Sorry. Nwere mgbe m gwara gị sị gị power tap gwara m. Chineke agbaghị ọkụ, this girl. Sorry, sir. Gịnị ka ị na-arụ na Lagos? I've taken one. Enwere m a shop, ana m Gịnị ere ka akwa. I understand what you are saying. Nwere Enwe ana m ere akwa, like enwere m boutique. Akwa ụmụ boutique nwoke ebe a kọwa na-ere akwa ụmụ akwa. nwaanyị? No, ana m ere akwa ụmụ nwoke, akwa ụmụ nwaanyị, akwa ụmụazị, so it's a collection. Ị na-aṅụ amụ? Chineke, mba o. Ị bịa na-ele ihe ị na-apịkwa na phone gị hia. So, Ka ihe pịgara m na phone gị, akụgara m aka No. na phone gị kpakpakpakpakpa hia, ee? Ọ bụrụ m na ana m sorry, sir. I hope, don't worry. Say we see us now on Monday then. I want to pay you now. Tewe na aka gị otu nga. Ụmụ nwoke ole tarala gị? Sir. Ụmụ nwoke ole tarala gị? Ụmụ nwoke abụọ, ụmụ nwoke abụọ. Ele ebe ha na-ataga gị? Ọ na hotel ka ọ n'ụlọ ha? Yeah, answer me, answer me. Yeah. N'ụlọ ha. Ha taa gị ji anyụ? Inyube before? Eh, ana m anụ ihe ị na-ekwu. Inyube before? Anyị be ana m aza mmadụ ya ka m ji wee pause. Ewe niwe, biko, sorry. Genotype gị? AA. Blood group gị? O positive. Ọ ya kpọọ phone number gị. Ịwatchichala ya, ịwatchichala ya kwa kwa izuola ike ịwatchichala ya, mana ị mana ị dị wicked. Come on, subscribe for that place. Sị gị subscribe ọ Chineke agba gị ọkụ. Subscribe ọ, like ya, gị share ya, ya ọwara ya agba gị. Ịwatchicha ya, gị gba nkịtị, gị just nọ, gị just nọ watch ya, takushie eze gị pụọ. For what? Subscribe ọ for this place. Chineke agba gị ọkụ. 090 09060 804902.